Ụmụrụ nsị m ọzọ Igbo ndị ọma njem mụ na-ekene m n'ụbọchị nke taata. Ọtụtụ ihe na-eme n'ụlọ ụka. I'm not surprised ihe na-eme kịta maka na akwụkwọ nsọ kwukwe sị that na ikpe ga-amalite na again n'ụlọ nsọ Chukwu. Ụmụnne m dị Nnewi ka mgbapụ ụkwụ ote n'ala kiri ndị nwe ozi former Governor Willie Obiano akpọkuo dịka agụle all the Catholic bishops as at the date Father Nwagbala nwụrụ oke ekwe anyị na Nnewi nwanne Father Oliver ozi ndị data na Father Nwagbala ekosi na mma ala ha ụla onye bụ n'iche n'iche nke bụ eziokwu ọhụrụ egwu mfe mmadụ chukwu kele ya eme m kpatara m ife a na-asị ikwu na m chere olu tata ọ maka that mentality ka ndị mmadụ wee hapụ ịda mba n'okwukwe mana fada egbulu unu kpuchie ya ụna kwukwuru sọ na-emie ọnya ndị agha dị spiritual maybe na-eyi cassock or whatever onwe ya na-akpọ spirituality original one ndị na-asọ nsọ ọnụ na-asọ nsọ fan na-ekwu ya dị heavy for you people ndị na-akwụ n'eziokwu even when n'eziokwu ahụ will cost you your food wesị ka njọ unu Edmond fada atọgburu suru mi ọkụ ka ọ n'ọkụ gbawuru ụna afụkwuru sọ na-emie n'ọkụ nwa agbara ụna amọkụ ife wa agbara ọkụ ebe aka nọwee ka ọnụ with all your money with all your power wee gwalụ ndị mbụ na ndị egede m my father, my brothers, my elder sister ndị recognized as ndị agha afụ anya mụ na ha dịka mma olu mgbe anwụ Ifeanyị ụba wee gwazie Father Nwagbala ewozi a na Nnewi wee kpụkọta ifere na mụ na ha all threat but it's a promise onye ọwụ naturally move ka ọ da kwenchi ya eziokwu ahụ kwuru tata onye a ya họrọ between cancer nke ọ eji nwanyị wee nwụ ma ọ heart attack nke ya ịda nwụọ things will not continue the same way. Ife na-ewute m na-atọgburu Father Nwagbala solu mi ọkụ mụ na emego investigation ndị ụka amago nke bụ eziokwu mana ife ya nwukwu taa ka m wee na-alahụ nwụzi ụla ka fada oyi nwoke kwụsị nye m nsogbu ka o wee wuru na ọhụụ fada agburie o wee wu na ọnwụ katel ndị fada bịara ntọgbuo ya ọnwụọ isi obe ya ọkụ ka eji wee hapụ onye gbulie n'ọdụ free na-akwụgharị ọ nke a kacha ewute Father Nwagbala o wee sị ka m gwuru na ọ bụrụ na nwa amadi ahụ na-emeghị ife a na-eme onye gburu mmadụ n'ọnya ka ọ ya ewere ikpeazụ ọkpa n'isi bido onye nwe gọvanọ mgbe ife melu maka na ọyụ Katọlik akpọkuo iwe so ndị ụka kpuchie alụ onye unu gburu ugwu nwa agbara mmụọ ezigo m ozi ọ gwara m ka nzuo maka na alụ anyị atọzie na-akwọ nwa na-atụ ime na-amụ nwa na-aga ndị be anyị ekene m ụlọ Ụmụrụ nsị m ọzọ Igbo ndị ọma njem mụ na-ekene m n'ụbọchị nke taata. Ọtụtụ ihe na-eme n'ụlọ ụka. I'm not surprised ihe na-eme kịta maka na akwụkwọ nsọ kwukwe sị that na ikpe ga-amalite na again n'ụlọ nsọ Chukwu.
Always so a lot of arụ na-eme n'ụlọ ụka a na-akọva just because they chọrọ ka mmadụ si akwa ndị fada or akwa ndị pastor. M na-ewe this ihe emerụ our brother Ifeanyi Ubah n'ụlọ ụka. M na-ewe this thing emere ya as na-ewe Chukwu na just chijia boniteche some things ekpuchichere ekpuchi, some things gagola aga. Boniteche eziokwu that bọpụta eziokwu ka onye ọbụla fụ what is actually going on. I'm sorry that I'm saying all these things, but I'm not trying to discourage anybody or maybe imegi ka ịdapụ n'okwe. No. But what am I saying? Ọ bụ na ị na-efe Chukwu n'ime mmụọ ma n'eziokwu. Ifo ha na-emegide mmadụ ibe gị, try as much as possible ka ikwupịa. And when they call you out for truth, try and say, the only problem I know in our church is truth. Every day, and I preach love, and I preach forgiveness, and I preach everything. But we fail to say the truth. We fail to do the right thing. You got a father, a reverend father, or doligi confession, or yegi holy communion. Even some ndị father self ga-abịa kụziere gị catechism. Mgbe mụ mee catechism, at least father bịa 1 or 2 times bịa jụọ ya ajụjụ. At the end of everything ị na-akụziri anyị, a na-akụzi. Ifu na some of them na-etinyecha aka na something ị na-emele expect na ha ga-eme. I'm not only talking about reverend fathers, so I'm also talking about pastors. This our brother Akacham. Some people might say, why you jibo kita because no me to tell you woke Ifeanyi Ubah. That is why you. Yes, you might be right, but at the same time you are wrong. He is better that no kupuya the thing a boy no be. They will come for him, oh yes. But Oto she will poya now. Open at this man. I'm not praying for him to go down. Manobuna this man we chifu that no beer, ye the heavy and the good light no beer. He's far better than those your reverend fathers. Melo the team man decide the uchia. I keep wondering, utende madisha hola each time they remember somebody habu, or each time they remember ndian somebody hamegide. Maybe na he may go 1 or 2 meeting. Yes, you might not be the person, buru the person, but you are involved now kata, as in that is in kata hapa. I keep wondering how you people sleep, how you people even overlook those things. Don't like isi go they boogie, I don't got that diggy heavy. Knowing fully well that naka ginincha ni soku giano, but knowing fully well that there is this life that you took away from a young man or a young woman, a life that you never created. But like I said before, Bibles now ikpe gebide n'ụlọụka, especially ya na azazo n'ụlọụka. Nchebu head pastor, nchebu bishop, nchebu pope, nchebu nke abụrụ nke ọzọ. Ị na-abụ anything ị na-abụ na church ọbụla ị nọ, whether Catholic, whether Apostolic, whether Anglican, and your hands are not clean. Malama that there is no amount of yobu no digi ko gi men n'ụwa ga-eme ka isoro keta n'eze Chukwu na he na preach na that altar. Obala those people ahụ mgbu ga-adịghị n'isi. And I must say a very big thank you to this our brother for saying the truth. And I pray that God will guide him and protect him, because after this thing, Hagabia for him, definitely people will come for him. God bless also. God bless in the church. Mana oyobuna jilezo kunaga. Ogukwanam kolam non Igbo ndamanjemon. Ke mesian.